ndị be anyị na-anụkwọrọ nke na-eme unu echetala akụkọ anụ wee wetara unu na-enwere otu nwoke na-egbu ndị mmadụ na họteelụ ya nwekwara ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ a na-akpọ Ugwude mọchụwarị elulu ebe ahụ mbụ ndị uwe ojii nke ndị Imo steeti o wee bụrụ na ozu niile dị ebe ahụ na-ebepụsịcha ife n'ahụ ma ndị ahụ ji anya ma ndị ebe ji imi ma ndị ebe ji ntị ma ndị ebe ji ile ma ndị ebe ji ọnụ ma ndị ebe ji amụ ma ndị ebe ji ọchụ ma ndị ebe kọsịrị akụkụ ahụ fa niile wee dobe ebe ahụ unu echetala ya bụ nwoke enyere afịa wee dịka Stanley Moloko Ọkpala Ugo bịakwanụ na gọọmenti Imo steeti ejegokwa wee kurisichaa anya bụ mọchụwarị fa ebupụsigo ozu niile dị ebe ahụ wee jee debe ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ wee kurisichaa anya bụ mọchụwarị jekwa na họteelụ nwoke anụnwa nkurisi ife niile ọ nwere gọọmenti Imo steeti asainu gị akwụkwọ ka a kurisichaa afa ncha niile wee na-akọwa na ya bụ onye ogwu ego unu fụrụ ebe a ma amaghị onye kpuwere okpu ozu anụnwa okpu n'isi amaghị na anụ mmadụ ka nwoke na-ele enyere afịa wee dịka Stanley Moloko Ọkpala Ugo na-efuru efu unu fụrụ ebe a n'ọnụkwa na mba ọsọ amakwọ na ọgbawago Ghana unu mana oseti ya nọ na bọda ka a ejidefa na bọda ejidefa n'ụzọ Benin Republic ike ọ bụrụ na ya nwa agbawagwe na ejidepụghị ya maka na tinsi ahụ nwebekwa onye wetara akụkọ gbasara ya bụ nwoke na-akọwa na afọ ọzọkwa ya na nwoke anarigo gọọmenti Imo steeti wee nye ikikere ka a kụrisichaa ife niile nwoke anụnwa nwere kedu na ụdịka obi ọjọọ dị ife a unu fụkwa ife ọzọ ediskọvakwara ebe ahụ amaghị m na azụ ụlọ dị ife ahụ ka onye bata na họteelụ ya egbuo ya esi n'azụ ụlọ ebe ahụ kpụrụ ya pụọ obi jọkwara ndị mmadụ njọ na nke ikpeazụ ahụ nwoke anụnwa afọ ajọkakwa ya onye mmasị nsi nwoke a gbugbere ndị mmadụ maka ozu niile dị ebe ahụ ụfọdụ akpọchaa na nkụ ma alụsị ọ na-efe akụrisigo ife niile anụnwa unu fụrụ alụsị nwoke na nwaanyị ọ na-agodoru amamife na ọbara ka ọ na-enyefa ma agụ iyi kpọrọ nkụ nwụrụ anwụ amaghị na anụ mmadụ ka o ji azụ agụ iyi nwa nwoke anụnwa ndị mmadụ na kọmentị na-ajụ ọ na o nweghị ezinụlọ o nweghị famili ọ ha anụ nwaanyị nwunye ọ maghị ife ọ na-eme ụnụ afọ ọnọdụ ka nwoke adụọmakwụkwọ nọ na anụ nwaanyị na-enwekwa ebe wetara akụkọ nọ na anụ nwaanyị nọ n'ọha anụ and onweghị ife nwaanyị egosiri iji wee gosikwana na ya bụ nwoke na anụ nwaanyị mgbesi ejerubie foto dị ebe ahụ afọ okwo foto nwaanyị iji wee gosi na nwoke abụ onye oke ite onye ogwu ego ekwensu alụsị fịa wee na-akọwa na kọmishọna nke ndị uwe ojii n'Imo steeti onye nke a na-akpọ Aboki Danjuma na kọmishọna a na-afụ maka helt onye nke a na-akpọ Chioma Ego bụ onye pụtara wee na-ekwu na gọọmenti Imo steeti onye nke a na-akpọ Gọvanọ Hope Uzodimma na ọnya nwa bụ ife nyelufe ikikere na si buru moto na-akụrisi ụlọ ka a bịa kụrisichaa ife niile nwoke anụnwa nwere ebe a na ya bụ nwoke tọrọ alụ n'ogbu mmadụ ugbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ ị na-ejekwa na họteelụ Alọji ị na-ejekwa kpọkwa mmadụ na foonu onwekwa mgbe m mere vidiyo ife họteelụ anụnwa ndị otu fa bịa na kọmentị na-abalụ m mba si na m amaghị ife m na-ekwu ihe amanụ ndị otu fa n'ifefa ji merụ bizinesi ndị na-alụrụ fa ọrụ ọdụnụ ka ọsọ nwoke a na-eme ife ụnụ amụna onwe ndị na-alụrụ ya ọrụ ọsọsi ya ya egbu sọsi ya ya ebelu anụ ahụ sọsi ya ya egbuje na mọchụwarị tọti ya ya ebelu nke oyi enye alụtị tọti ya ya ebelu nke oyi ejiti nri tia ya agụla ọbara ọ ya aṅụ ma amahụ na ọnya na ndị otu ya na-aṅụ ọbara ndị mmadụ ka ọ na-abụ na o nwere otu nwoke nọ na ya fatie ebe a wee na-egbu ndị mmadụ na-agụla ọbara fa na-aṅụ sọsọfa mana ma amakwụ na-ejide nwoke ka ọ kọwara anyị ka o si egbu ndị ya na ya na-egbu unu mana ebe họteelụ ya na mọchụwarị anụnwa dị bụ na Owele Aba Expressway n'ebe ahụ ka ọ rụrụ ya bụ ife nke dị na nga Ọkpara Imo steeti ọ bụrụ na ọ na-ele anụ mmadụ onweghị ndị na-egu ya nye ụkwụ ndị ahụ ya nọ kịta na-achọkwa ebe ọzọ fa ya eje ka fa gorubekwa ị na-ejekwa na họteelụ na-ala ọjikwa kpọkwa mmadụ tekwa afọ ife onyonyo tendịara ikwu tendịara ibe nọrụkwa n'ihu fa ma ekọlụ ọkwa ebe a ka m nọ chubi nke esi enwe ife merụ fa bịakwa ebe atụ unu na m anọghị ebe a tifa na m tendịrị unu vidio n'ebe anụnwa ka m nọ na-ekwu ya ka fa na-anụ ka ndụ wee dụkwa sevu nke ikpeazụ a ụfọdụ na-alụkwa ife dị iche iche ka fa wee kpuchie njọ fa na-eme wee nọrọ ebe a na-eme mpụ alụrụ ana niile fa na-alụ ihe ya ama na ife afa mepe nwere anọda popos fa ji wee mepie afọ njọ ịchụ amamụdị ego a na-achụzi na nke ikpeazụ ihe emegide ife alụ one mgbe ma ọ na-echi niile na iko uye eju ochu n'ike na ana n'ike o ji nwa ya ahụ emerụ ahụ unu na-anyụ n'afọ na gọọmenti ya kwasasịbaga ife niile nwoke nwere wepụ aka enwe n'ofe ọ ghọrọ aka mmadụ ọ bụrụ na iso na ndị na-eme ụdị ife a mara amarụ na ọ da last imegide otu mbọsị
iko yeju. That guy is so wicked. Let me take the boost. Jesus, they know what they are doing. They know what they are doing. That's okay. Look it. Where's on our side? We open it. Okay, sorry. Mama, let him. Here after evacuation/demolition. Okay? Those masses demand to be alone. I can't do the other. The nose mask demand my own done. Now we go back to the market. My own breaks, sir. Hey, calm down. They're supposed to be passing on. Okay. I said free traffic movement. Yes. Okay, can I blow? Thank you. Come on, sir. Okay. And then that must be. Okay.